Ekene m unu ndị Igbo na-ege m ntị. Ọ ka bụkwa onye nke gị Chief Engineer Ben Ugochukwu Ikeokwu. Afa m bụ Pita Ejiofor. Etinyekwa ya Okeke, Pita Ejiofor ka mkpụrụ chesie ya n'isi. Mụnwa bụ onye Obeledu. Obeledu dị na Anọcha, n'ọchịchị ime obodo Anọcha, nke dị na Anambra steeti dị na Nigeria. Nke a bụ afa m, ụlọ afọ obodo m. Ka ịkọtụrụ ọha na eze ndị Igbo ihe eji mara gị n'ala Igbo ma ọ bụ na Nigeria ma ọ na mba Afrịka ma ọ na mba ụwa. Ikwu eziokwu, onye ọna mma m maara m dịka onye nkụzi. A sịrị agadi nwaanyị ada aka nka na-egbu ụmụ agba, aka na m ka na nkụzi. Ebidoro m nkụzi kamgbe m dị afọ 16. Ọ mgbe m bidoro nkụzi, wee bido nkụzi a na-akụzi ya wee lụọ taa. Akụzigo n'ụlọ akwụkwọ praịmarị, kụzie n'ụlọ akwụkwọ sekọndịrị, kụzie n'ụlọ akwụkwọ kọleji eji azụ ndị nkụzi, bido nkụzi na mahadum, bido ya n'obele nke a na-akpọ n'oyibo assistant lecturer, wee kụziri di ya wee lụọ prọfesọ. Ya bụ nke anyị na-akpọ ọkammụta, prọfesọ, ife a na-akpọ ya n'Igbo bụ ọkammụta. Wee nọkwa ka ọkammụta ogologo oge tupu site n'ike nke Chineke gọọmenti Naịjirịa wee lụọ m aka, wee sị na ọmụnwa ga-abụ onye na-achịkwa Nnamdi Azikiwe University, ya vice chancellor. Alụrụ m ya dịka esi eme ya afọ 5. Ọ bụ ife iwu Naịjirịa kwuru tata na-eme agha ọrụ vice chancellor ịnọ ya ahụ 5. Ọ bụ nke kacha mma n'ụwa, ọ bụ nke jọwuchere n'ụwa ịpụọ, ya bụ eleda. Alụrụ m ya 5 afọ. Oluzie na-arọ nke ikpeazụ, ndị otu ndị vice chancellor Naịjirịa wee họpụta ndị ka onye isi otu ndị vice chancellor nke Naịjirịa. O bidogodoro na nke ndị mahadum ndị gọọmenti etiti nwe, emesịa wee tinyekwuo mahadum ma nke ndị gọọmenti etiti nwe, ma nke ndị gọọmenti steeti nwe, ma nke ndị nwere onwe, ma nwa wee bụrụ onye isi ha. Ọ ya ka m na-alụzi arụ 5 wee zuo nlụrụ vice chancellor wee ledazi ya nọkwuo nwa obere oge, afọ na-abụkọ afọ 3. Oge gọọmenti kwuru ọ ga-abịa lụrụ ọrụ oyibo, ikwe na ịkago nka ya bụ ikwe na ịlụzugbo ya bụ ijezuo ezumike nka nke afọ wee lụọ mụọ wee tinye akwụkwọ wee leda wee nọrọzie nke a na-akpọ kịta ezumike nka. Ezumike nka ị nara, kọkọrọ na anyị ka arụ dị gị na ezumike nka ị nara ya bụ ezumike nka. Oge m nara ezumike nka, o nwere ihe ka dị m na ntị, nwekwuo ibe mekwuzile ibe abụdị m na ntị, na-achọkwuzi mgbawanụ ntị, wee meghebe ọnụ. A nọzie na ezumike nka wee fụ eziokwu na asụsụ ndị Igbo na-adakpu n'ime onunu, a na-achọ ikpochi ya. Kamgbe ihe gbasara asụsụ Igbo na omenala Igbo metụwara n'obi, mgbe mbụ m depụtara akwụkwọ a na-akpọ Cultural Revival n'Igbo land. Edere m ya n'oyibo, bụrụ n'afọ 1984 ka m dere ya, dechaa ya fọdụ ka ọ na-adị. Ịchọ ego ego na ife na-agazi, mana oluzie n'afọ 2002, ya bụ tupu m leda ọkwa vice chancellor, wee fụ ife wutere m nke ukwuu maka asụsụ Igbo. Ọkwa ihe ahụ mere m ji na-ezuzi ike nka, mana o kwere m alara ụla
o wee nwee ndị ọzọ maka ikwugo ife ihe na nwale na o nwere ndị ọzọ na-ewutekwu maọbụ ịchọrọ ife ka a na-ekwuzi onye ikwere ọsị na ya chọrọ iso anyị nche niile wee zukọta wee bidozie otu Sọwapụ Igbo. Ndị ọkpụkpụ mmadụ, ndị ụka nọ ya, ndị na-achị obodo nọ ya, ndị na-arụ ọrụ nke fa nọ ya, ndị rụchagolo ọrụ nọ n'ezumike nka so ya. Anyị nche niile wee jikọta ọnụ wee bido otu Sọwapụ Igbo. Nke mụnwa bụ onye ndu na Naịjirịa. Ọ bụkwa na ya ife a ga-asị na-achụgharị kwa ụbọchị kamgbe m na-ezu ike nka. Ya bụ na ọ bụ ịbịakwu okwu ịyọ ndị mmadụ ka anyị were anya ọzọ nekwake na asụsụ anyị anya, nwale na ife anyị na-eme asụsụ anyị na ọ dị mma. Ọ ya ife m na-alụ kamgbe ya. Oge anyị batara anyị fụrụ ọtụtụ ife nrite niile nke ihe eje n'ụlọ ụlọ ebe anyị eje dobezie ka ọ bụrụ ọba ihe nrite nke Ejiofor. Kedu ife ị kwuru n'ife nrite ndị a niile anyị fụrụ? Ọ dị mma ịma na iwe n'iwe etu ọka dị tata. O nwere ife a ga-ekwuwe n'Igbo etu Igbo si datụrụ ala ka ndị Igbo wee ghọta ihe kọwatụrụ ha kwuo efe ya n'oyibo ha wee ghọta ihe i kwuru. Ama na ife ndị taa anyị na-ekwu ọhụrụ awọdụ ọrịa n'onu ndị iti. Eziokwu eburu ka ibu na be m Arize Chineke nwere nke eji ike eme. Be chezọ ya nke ikwugo na ndị mmadụ sị na ndị Igbo gbasasịchara. Eziokwu anyị gbasasịrị ka anyị si gbasasịgo. Ụfọdụ asịkwa na emelila anyị n'agha. Emelila anyị n'agha, ọ bụ eziokwu, mana agha emelila anyị oluo n'ụdị emelili ndị Jus. Kụsasị ahụ ebe niile na anyị gbasasịrị, anyị agbasasị eluela, anyị agbasasịgara ncha na ndị Jus mechachasịla oge Jesu nwụchara ka ọ nọ n'afọ AD 70 na ife dị ka iri afọ ịtọ na iri ọịsaa Jesu rọgoro n'eluigwe. Ndị Roman wee bịa wee tinye afa ja wee kụsasị afa gbasasị afa n'ụwa niile wee nọọ ya. Mgbe ọzọ fachighekwara azụ ekpekọwara 1948 iwepụzie ya efu na ihe ha nọrọ akụsasịrị fa ikwuo n'iwe onye Juu a na-achọwo ka akụgbuo n'ọkarịrị 1,000 na 500 na 800 ife karịrị 1,800 years. Mana anyị akwụkwago ndị Juu kịta ka ha jikọrọ ọnụ kwụrụkwa na-azazi State of Israel bụrụ dike ịkpafe aka etu ememi n'afa gị ị na-eme na ịchaka ị na-atụ ogbunigwe ịtụluo ya n'Israel tụdobe. Ọ bụ etu ọrụ tata. Ọ bụ maka onye ya na-asị ya na emelila anyị na emeli ha ndị Germany n'agha. Emelifa n'agha 1945 melichasị afa ndị merifa wee gbaa nzukọ n'ihi ife a na-eme anụ akọwụtara na nta nọgani wee kee Germany nọ. Ndị ọbụla ekpere otu, ndị France ekpere otu, ndị Amerịka ekpere otu, Rọshia ekpere otu wee dịrị gara. Mana emechara ha jikọtakwa ọrụ Germany oketa ajem. Ya bụ imeli n'agha na anyị gbasasị nwa obele abụrụ abụrụkwa ma emechachasị ya na-ekpekọ anyị ekpekọ akwago. Ndị Igbo kweta na anyị akpụrụkwago asụsụ wee kwụrụ abịazie n'ife ijụrụ m ịma na ikwu eziokwu ọ bụ Igbo be m ịma na otego anya na ọrụ oyibo. Ife anyị fụrụ ebe a o mekọtara kpona ụfọdụ n'ụlọ ịbịa kịta ihe afọ ụfọdụ n'ụlọ. Ị ga-anọ etu a sị na anya na ụkwụ na-aga warawara anya na-aga warawara n'afọ ya emekwanye etu a ndị mmadụ asị na fa sitere ndị ga-abịa fụrụ m eju asị mba na o nwere ife a na-eme ebe a na a ga-enye gị ihe ndị dị etu a esibeghị onye na nyere ụlọ afa asị na mụ rapụra ego ole ka ego ole ọ sịghị mba na ya chọrọ ego na ọ bụ ego
inekata ụfọdụ ije nabata ije kịta ebe ahụ ị ga-afụ ma nke iji wepụta afọ ya ọfụma n'oyibo nwere nke bụ nke Nigeria Union of Journalists, ya bụ ndị nta akụkọ njikọ ndị nta akụkọ na Anambra steeti. Ijego ebe ị ga-afụ nke ndị niile otu ụmụ akwụkwọ niile nọ na Nigeria a na-akpọ NANS, National Association of Nigerian Students, anọkọrọ kpọọ mmadụ ncha, kpọọ ndị ụkọchukwu kwuchie okwu na ọbụrụ na mahadum si ndị nọ n'otu nzuzo ha pụtara ife pụtara ụbọchị ahụ wee bụrụ ife karịrị narị ịbụọ dị ya nọ n'ise 247 pụta anọ akapapụta bụrụ ife ji eme nche ahụ pụta